Bata. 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 Come in. Bata. Come in. Bata. Aghọtaghị m. I don't understand. Aghọtaghị m. Aghọtaghị m. I don't understand. Rie nri gị. Rie nri gị. Eat your food. Rie nri gị. Rie nri gị. Pụta. Bata. Pụta. Bata. Pụta. Bata. Pụta. Go out. Yes. Pụọ. Bwa. Pụọ. Bwa. Pụọ. Bwa. That's go out. Ị na-asụ Igbo? Do you speak Igbo? Ị na-asụ Igbo? Ị na-asụ Igbo? No. Welcome. No. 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 Welcome. No. Ndewo. Hello. Ndewo. Hello. This is a general greeting. Hello. Ndewo. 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 Idewo. Ndewo. Idewo. Ndewo. Idewo. Ka emesịa. Goodbye. Ka emesịa. Goodbye. Ka emesịa. Ipasa.